To Nigerian Institution of Builders and Facilities Management, akpọgo oku ka agbasoo usoro tọrọ atọ etu esi ahazi gburugburu iji wee kwalite ezigbote gburugburu kwudosiri ike ma nwee ezi ahụike maka ndị bi n'ebe ndị ahụ. Onye isi oche nke otu Council of Registered Builders of Nigeria, Dr. Ahmed Opalowa, mere ka amata nke a na-agba nke atọ nke ọgbakọ izugbe nke ha nwere nakwa nzukọ izugbe omekwa afọ nke ya bụ otu nke isiokwu ya bụ usoro tọrọ atọ a ga-eji wee na-ahazi gburugburu bụ nke nwere n'Ọka. Chukwuemeka Modilem bụ onye ọrụ anyị sonyere ha maka ọrụ anyị ka abịa ihe si wee gaa. Maazị Opalowa, onye kụziri ihe na ya bụ ọgbakọ, mere ka amata na ya bụ ọgbakọ bụ nke lebara anya ịhụ ụzọ a ga-esi chekwaba ụlọ ọbụla arụrụ arụ ma ebe a na-azụ ahịa ma ebe obibi ma ebe a na-eme ihe mmemme iji hụ na ha agaghị abụ ihe mmerụ ahụ nyere ndị bi na ya. Ọ gara n'ihu wee mee ka amata na ha na-agba mbọ dịka o siri kwesị iji hụ na ụlọ ọbụla a na-arụ ga-enwe otu esi egbochi mmiri imebi ya, nwekwazi ebe a na-atụfu ahịhịa ma hụkwazie na ya bụ ụlọ ga-anọte aka. N'okwu nke ya, onye isi oche otu Nigerian Institution of Builders bụ Maazị Olufemi Akintola kwuru na ha chịkọbara ya bụ ihe iji were chepụta echiche otu a ga-esi hụ na ụlọ ọbụla a na-arụ n'ala anyị bụ Nigeria ga-anọgide ruo mgbe o kwesịrị imebi iji hụ na anaghị atụfu ego niile edozigharị ya. Ọ gara n'ihu wee mee ka amata na ya bụ otu na-eme nke ọma n'ihe gbasara ịrụ ụlọ ya nakwazi ịhụ na ụlọ ọbụla arụrụ na arụsiri ya ike ma nọtekwa aka ma bụrụkwazie otu nke ama ama na mba ụwa niile. O mekwara ka amata na ha na-enyekwazi ndị otu ha ọzụzụ pụrụ iche n'ihe gbasara otu ha ga-esi na-elekọta ụlọ iji hụ na ha na-esonyekwa na ihe ndị ọzọ na-eme. N'okwu nke ya, onye isi otu Nigeria Institute of Builders bụ Maazị Albertin Ewa kọwara mkpa ọ dị na ndị ọbụla mere ka amata na ya bụ ọgbakọ ga-enyere ha aka ịkụziri ndị otu ha ụzọ ha ga-esi wee were amamihe nke ha nwere ya nakwazi nghọta nke ha nwere gbasara ịrụ ụlọ na-arụrụ obodo anyị ọrụ ma gbochie iji akụrụngwa na-adịghị mma were na-arụ ụlọ nke nwere ike ibute mmadụ imefu ọtụtụ ego n'ịna-arụ ofu ụlọ ya nakwazi imebi gburugburu ala anyị bụ Nigeria. N'okwu nke ya, onye bụbu onye isi oche Nigeria Institution of Builders bụ Maazị Kenneth Nnabife gwara ndị ọbụla na-arụ ụlọ ya nakwazi ndị na-elekọta ụlọ ọbụla arụrụ arụ n'obodo a ka ha gaa n'ihu na-ahụ na ha na-enodo ya na-arụzigharịkwa ya mgbe ọbụla iji hụ na ya bụ ụlọ ga-anọte aka ma bakwaziara ndị bi na ya uru. A nọkwaziri na ya bụ mmemme nabata ọtụtụ ndị mmadụ ndị sonyere na ya bụ otu ebe onye isi oche ya bụ otu Nigerian Institution of Builders bụ Maazị Akintola nyekwaziri ọkwa ya nye onye ọzọ ahọpụtara dịka onye isi ha bụ Maazị Akpatere Ndọ. Site n'Ọka, abụ m Chukwuemeka Modilem.